ekene m unu ndị be anyị, ekene m unu Igbo, anyị abịa Igbo class world oluonu anyị abalụtesịa n'Igbo class nke Get Together. Anyị abịala ka anyị gosi nke anyị ji bụrụ ndị Igbo. Ụmụaka Igbo gbakọbara n'uju, afụkwana ndị Timbers and Calibers fajulu ebe ahụ. Onwere ihe ịma mfufe ebe ahụ. Anyị nwere ndị employers, anyị nwere ndị teachers, anyị nwere ndị lawyers, anyị nwere ihe niile a na-achọ achọ. Biko ndị be anyị, onye abịara ihe Igbo class world a ihe mekweligo ka anyị na-akwanyite n'onwe anyị nke a bụ mbido kwa unu ji aka ghọrọ anyị na-abịa ngwa ka anyị nezie n'anya Chineke n'aka ka o wee butere anyị ụzọ pụtere anyị ihe ọbụla nke anyị ga-eme n'ụbọchị nke a ka ọ wee ihe ga-aga n'udo n'aha ekelekwara gị Chineke otu si mee anyị agacha esi ebe dị anya were rute elu n'ụbọchị nke taa. Chineke anyị na-asị n'imela n'aha Jizọs. Anyị na-amalite mmemme nke a Chineke anyị na-asị gị ka ị bịa wuru onye isi ụgbọ iwu ike mee ka ihe niile gaa ọfụma ka hapụ inwe ifu ọbụla n'aha Jizọs Kraịst onye nwanyị. We are going to eat now, guys. I got my little iri. Give me iri. Food. Well done. Thank you so much. Guys, listen. I'm being serious. We're going to get prizes. So we need to pay serious attention. We are here to Listen, guys, can we pay attention? Yeah. Grandma's child is telling me that she can pronounce Igbo. Grandma, give him it. And he's not happy about it. Talk your man again. Grandma, I got the we don't have to see where you're feeling. But can I get here? Now I got you. But I did too much time. We'll get better. But I got the mother got carry back. Obey. So grandma, but I got them on us by your people. Why get it we hide it. Oh no, no, nature. I'm going to hear all that things Focus on my baby. Associate with bad people like school. And this way you keep it slow. If I tell you Unemela ndewo tupu anyị amalite ka anyị akwara ụmụaka ugwu ka ha tupu anyị ebido online lesson anyị na-eme. Abụ m onye nkụzi
I'm a kuzi no bodana from a kuzi na Igbo class 1. So some of you might have seen me online. I am blood chichi. I am Jima. And I am Kuchi. I got them malite help from there. We will start. Just those. What I pay. Oh my baby. We're going to pray. Did any one of you who is always online? Can they now be online lesson? Yeah, I know the voice. Can also? I'm not happy. Oh, yeah, mama. Oh, yeah, mama. Daalụnụ ndị be anyị, ụmụnne unu aṅụ na ngwụ na nkwụ na-abịa nye na anyị mkpịsị aka na-ewenye elu ma kesakwa anyị unu agbasakwa na anyị na-abịa nke a ka bụ mbido.